Obia Ekumeku Prophet Alusegu Global Onya Mumegu Anya Jozo Onya Kaide Gopia Obo Obele Nwa Prince Akunede Mulumulu Akudika Joseph Chinemere Obele nwanne mụrụ ka esi amụ ịnyịnya nwanne jide ka iji onye aja jide ka o ji na-eme mma o ji alat ajụ mmadụ BP power akụ ego Akụ ego akụ ego akụ ego akụ ego akụ ego akụ dike ho akụ ego akụ nwa mama ho akụ ego akụ nede molo molo akụ ego ana macho ugom ugochi nyalụ m ka na achọ ụmụnne ọ bụ ugochi m nyalụ m maka chikelu ka ekesi egwu kwe ka esi egwu gbanya nzu kuko wacha ka n'ụwa mana ọbịa ka njebela alịlị nama ha ugochi m bụ ya anyị na-ebebu akwa ogene ka ije akwa na anya nwara mmadụ n'egwu ha ọbịa ka ji bela alịlị gawa webe oge ochie m wee sepụ latnin ebe ndị ekpeli ji m ana m aya ochie m nyazite onyenye m aka o mere izu ma o mere ọnwa ugwu anụ ahịhịo kwenye m nwe eze bịa ọ bịara nwaanyị ji ime ọgọ bịa ka anyị ji agba mba gwokwuru sị na alụsị egwu ga-adị elele mma wee luo mgbe ebighị ebi ha akụghị ikwulie Akudike Joseph mmanwodu maka na ọbịala nwa chi na-emere akụnịnịa mere nwa chi na-eme eze dogo ego bịa ka nara akụnịnịa PJ Classic oke mmanwụ Igbo niile nwa melọgọ niile ome n'odu maka na kacha kinki na Asia udogo onye ji dị ebube mmanwụ nukingi na Thailand mmanwodu maka na amụrụ nya bụ mmanwụ amụlịa n'ebe na-atọ n'ọlụ Imo steeti ekwe ka emụlịa ekwe ebe amụrụ mmanwụ PJ Classic ọbịa ka a na-akpọ ọ bụ DJ Akụ Classic akụ n'ịnịa akụ n'Igbo dowu akụ n'ịbụ mmanwụ kedu ibe mma go chimele dịka bụ na mmụọ no loco de londe iba mo iba ude ni manye mo mebo ne mebu jale obia ka eje enyi mmanwụ maka onwe londe balelo ne ga eti enyi mmanwụ ka mama ya ka ijele mese mo kari ijele aka ijele ka se mmanwụ ejegeje anya bụ mo manodo dadi ni ijele jala ne keri nyoto ododo Igbo mmanwụ eke bịa ogo inugo ododo iro dịka mmanwụ kacha kingi na Asia nukingi na Thailand nwanne mụlụ ka esi amụ enyi Akudike Joseph odogwu
nwa melogo ni bu manwo du magana nwa melogo ni ibodo ndogweze labochi mo bia ọtọ rampa ọ na-enyelu ndị mmadụ aka akụ nwa ọgala ibe o meli ndị ụwa ọ bịa ka anyị na-ekwu omeli igbo niile ya mmeli igbo niile ya udo akụ klasik oji moto eme amala oji ụlọ eme amala akụ na ịbụ mmanwụ abịa n'ọrụ Imo steeti ndị ọlụlụ nọ karịla karị ndị onyele ego ji azụ afịa ahụ n'obodo nwanne mba karụla karị ahụ akụnya melie a na-ekwu na nkịtị agba aka eje ọgwụ akụ oke karịcharị iso na gbanarị ahụ ahụ ya adịka ebe ahụ akụ ego akụ nene ya akụ ego ije klasik akụ ego mmanwodu magana akụ ego loko de lo agosi manwe ke bia kanava mo mili wo loko de lo bia o otutu nzagu lere pana bezu no mambala aja na deji mo fo iyi alosi nji de bube mona mo de bulika ogbo ebu na alosi mili mgbe ebu na igbo onye bule ebu na-enwe uda ije klasik akụnya de murumuru akụki dede akụ akunede mulumulu akunede mulumulu onye bule bi ekwisi ebi onye bule bu n'enwe uda onye bule bu n'enwe uda akunede mulumulu uda gị nọ nede o n'obodo uda gị nọ nede akụ klasik DJ Nenia celebrity DJ ọkamma nwa iji dị ebube ọkamma nwa iji eje mba na ọbịa ịba na ọrụ na na-enwewo mmadụ n'ọrụ ọrụ Imo steeti ebe ahụ ka nwalụ mmadụ agụ klasik DJ Nenia DJ n'Igbo dogu akụ nede molumolu akụ gị karịchara ọ bụ gị na onye na-azọ akụ dogu daalụ onwe eze n'ime nwunye akụ klasik mgbolo nwaanyị solu gị nara maka na ịdị mma nwoke iji kachi gị ọ bụrụ na nwoke mmasị mma weje wee nwe kachi ibe na-abụ ka ojika onye mali ma wee nwe ego ibe na-abụ ka ojika akụ gị karịcharị mma nwoke n'okwu ego mana ịmali mma nwoke ịmagwolu mma iru dị mkpa ka ịbụ arụ gị nọ na-asọ mkpali akụ n'ime nwelie ọ bụ gị na onye na-azọ ka njọ mma nwodu maka na uchi m ọzọ akụ ego akụ n'ime nwelie akụ ego mma nwodu maka na akụ ego bobo n'inwelie akụ ego bobo n'Igbo dogu akụ ego anya nwagokwa ibe na-aba ka nnaba mada na na mokechi nyalụ m n'anya na osi na chi m bịa akụ klasik amali merụ chukwu zọba chukwu ga-akwụ ụgwọ ya enwero m ọlaọcha enwero m oledo egwu ka nji anya kene akụbig mmanwụ amali merụ mụ nne m si m keneghị nwunye m si m keneghị akụbig mmanwụ akụ nwa mama obịa akụ dike na anyị kenele gị Joseph Nenia udo na bụ na Thailand ebe abụ ka ọ da-achụ aka ya DJ klasik
ọ bụ onye nnekwu ego ka ọ na-eli nnekwu ego ka o ji eme ọgọ ndogodu maka ana m agwa akụ ije klasik nke imere alụsi egwu ị na-anya na ọ tụrụ m n'anya eto onye bụ ulebu ogwu ebi na oge egbuo akụbe gị mmanwụ akụ niile eme mma n'obodo ọmọgọ ndị egwu na mụ kenele gị ọmọgọ ọnwa ọgara ịgba akwa ịgba m ịgba akwa ịgba m egwu na-edumuchi m egwu dị ebe anyị egwu na-azọ mazọ egwu ka iji eme mma egwu ka iji eme ọgụ mama akwụrụ oje n'odozi ibu mama mara ka mmemme ọrọ dị mma n'ụwa eneli na nọ n'esizi okwu elie na nọ n'ese ọ bụ na ọyị ka a ga-eli ọgwụ dị mma agba mbọ ọtọ n'ọgwụ agbala ọgwụ tụọlọgwụ ọ bụ ọgwụ ka apịla akọ ka m na-ajụ ụwa niile ịgba ịhụmọ ịgba igbodo ịgba ịhụmọ akụ klasik ibulu okpudo ịbụla ji ibu uso ịbụ mmanwụ ụlaga vaja niile bụsị mmanwụ ibulu ude giligili na ọ bụ mmanwụ ude giligili na ọ bụ odogwu ude giligili na ọ bụ mmanwụ nwata ahụ agụ ka mụ bịa dike na ị na-eme ọgọ ọbụma amali na-emelụ ndị mmadụ n'ọbịa ka anyị ji egwu gị ọga ị na-emelụ anyị n'egwu ọbịa ka anyị ji akpa akụ n'ụba akụ n'ime nwunye ọ bụrụ na ị na-anya nne m si meti n'egwu na ndị egwu na-emebio nna m si meti n'egwu ndị egwu na-emebio mana tata egwu ka anyị ji enwe anwụlị egwu ka mụ na-eti egwu m ka m ji ebe ọ gara egwu m ka m ji eme ụwa ọfụma maka nwa mụrụ na mma ọ na-emere obodo ngana akụ klasik oke mmanwụ igbo niile ndogowerugo mmanwụ ndogodu magana mmanwụ odu magana nwanne m akụ nene ya akụ na-ede gburugburu ọ bụ onye nnekwu ego akụ n'ime nwere nwajepi iwe ma ọgụ odogwu erugochi m alụ ị na-eme ọgụrị nne akụ na anyị kenere elo nne mmele mụ chi nwata akwụ n'anya na ọ ga-enwe ego nwata agwata akụ n'ụba n'anya na ọ ga-enwe akụ n'ụba mmanwodu maka egwu a na-atụ orimili onye na-eji ehe n'ochimili ọ bụ aka ego na-atụ klasik akụ nwa mama obia akụ nwa mama jije bụ na gị mụ na gị bụ na ijebe debe na ị ga-ejelu na gị egwu na ị ga-adị ndụ ruo echi n'ụwa nwanne m akụ ọlụlụ na onye mmadụ si abili na nkịtị akụ nwa mama ogolo moto gwe mmadụ si agbaba na nkịtị ho akụ nya melie akụ bigo ga mụ dalụ akụ nwanne m egwu nwakaliwa ọba ka nji aga klasik ndogodu magana mmanwodu magana oji kache mogodogwu ịmadị n'anya amosu dị n'elu ụwa onye nwe chi na-eme ụwa ya akụ nwa mama ilo na si dị n'elu
onye nwere uchi nne m onwe ya o akụ nwa mama akụbiko dogo ego bịa nataba chi mmụọ benye o ji ala ata gwọ ya ọya dịlụ gị mma ị na-achụ pp alata ike iji achụ ego ka iji eme ọgọ ọfụma amala imelu chukwu zọba n'ọbịa ka m ji enye ekene ka m ji bịa hụ mmanwụ wororolo ka ọ na-elo klasik akụ dike na mụ kenele ọ dị m kene anja kene ndị ọhịa mụ ndị mụ na fa na-adị na mma obu onye ọ bụ innocent of fọd ile echela ego ndagule dodogo ego bịa hụ esela gule dodogo esela igbo tu eselu ọ adịlụ gị mma o eselu akụ klasik akụ na-ede gburugburu ọ sị m kene alaji galadima o eze nwa Emmanuel odogodu magana alaji galadima gị na nnọnye ka chukwu daalụ galadima dike daalụ ịchọ ka igote mmanya ọ bụ na ịchọ hot chọba galadima ọ bụ na ịchọ wine chọba galadima kemit galadima haba mixture daalụ ọ adịlụ mma odogodu magana ego bịa anyị wala kene ka anyị jee kene odogwu onye ka anyị na-ekwu n'ụwa onye anyị na-ekwu okwu ya o nwere ibe ọ na-emelu obodo Emeka Morgan nwanne okwu eji ọfọ junior ọ adịlụ gị mma ụmụogwu ọga ka o si eje odogwu ụmụogwu eji ọfọ Emeka Morgan nwanne m Morgan n'ọka alụ Morgan na-eme ya chukwu Emeka n'itebiri ọ adịlụ gị mma oji moto eme amala oji ụlọ eme amala Emeka Morgan ndị melọgọ kalịla kalị ọ gị nọnye na-azọ ka njọ odogodu maka na odide odogwu n'ala obodo oyibo ebe ahụ ka ọ da-akpata ka ya daalụ igbo ka igbo nwanne m mma anyị ekene odogwu n'ọnụ ya Chinedu Igbudo mmanwụ Igbudo mọni Igbudo kachi Igbudo bụ ọgwụ ego ọgwụ dọla nne mmiri n'ụlọ oge ọ na-elo Igbudo mmanwụ ike ji adalụ Igbudo kachi odogo ego bịa ya na chi na-enye nwanne ya abaja oke ego dalụ ọ adịlụ mma obodo maka chukwu Emeka nwa Odenigbo onye si m kene unu akụ klasik na ọ bụ nya si m kene ụwa akụ na-ede mụrụmụrụ o si m kene unu anya kene m nne m ndị mụ na ba na-adị na mma akụ nya melie ka anyị kene odogwu nwaanyị ọma ngozi ka nwaanyị ya bụ Monista Ada ọ adịlụ gị mma eze nwaanyị Ada CEO Monista Hotel Nigeria Limited Anyanwụ Ụtụtụ Hotel Nigeria Limited Monista Village Nigeria Limited Monista Provisions Nigeria Limited ọ bụ oke kalịcharị Monista Boutique Erika Adamu eze nwaanyị Ada ịdị n'ode n'Igbo ọ sị m kene dị ya ogbu ebi nna ya elugo Joseph mụnị Ada bụ nwanne m nke mkpa ka iji odogwu ogbu ebi nna ya elugo gị na chi gị dị na mma ogbu ebi polisi ogbu mmadụ onye polisi odogwu mmanwụ odumagana
Osimu ke nadia adamo nwanyi nne m oremele obonye mụ na chi ketura nna ya elugo eze nwaanyị ada ụzọ nọ malịcha nwa malịcha obere nwa n'ụlọ ka ọ na-elu nne ya onye ji eme mma amaobi nne ya odogwu na Malaysia amaobi nwa mama amaobi nwa ọkagbue nya bụ igwe chi elugo ụmụ enili ka o si eje nya bụ ule ọga m amaobi nne ya ọ nọ na Malaysia ebe ahụ ka ọ da-akpa akụ n'ụba tụ na eme ọgọrie nne n'obodo odogodo maka na dike akụ nwata nwa achala isu obi ya akụ nwata nwa achala onye achala isu akụ nene ya kaje nụ n'ọmọ kaje kenezi oyibo dị mma nwanne m si maiti odogwu chinagọrọ m nwaanyị kpọ ọha dịlụ gị mma dogo nwaanyị kpọ ụgwọga m ọha dịlụ mma Itali money onye ji aka Itali agụleri odogwu Itali nene ya ire mena onye ji aka Itali odogwu ire mena onye aka Itali isi ọgwụ ebe amụlịa ọ na-eme ọgọrie nne n'obodo aje no ka pụta anyị nwoke ndị aja eme ọgọ n'egwu Chinedu oke ezie n'ụnụ ya Chinedu oke ezie osego ibili ma ọ gara osego ndị Igbo n'ọkụzụ okilisi Igbo n'Eshia osego na Turkey ọ adịlụ gị mma odogwu na tọgwụ nene ya ya bụ odogwu na-atọ ọgwụ na Turkey ka o si eje ebe abụ ka ọ dajụta ka ya Chinedu Igbo ga m ọ adịlụ gị mma ọ na-agbapụ mmiri ọ na-alụlụ ndị mmadụ nọ ọ na-alụlụ anyị ụzọ o na-etiela anyị ọkụ o ji moto eme amala moto mụ na ibi ya ọ gwara lụsi egwu si m welu ndidi n'olu Disemba na moto mụ ga-anatalele osolegwesu ma ọ sọrọ ya na moto mụ ga-anatalele ya na ọ bụ nya agwụlie osego nya agwụlie Chukwu na-edu nwa mama ọ adịrị gị mma ọzọ ndị Igbo bịa ọ bịara nwa n'ụlọ ka ọ na-eru ohochi mụ bịa anyị ji ana mba anyị ji eme ọgọ maka ebe ahụ anyị siligolu ebe ahụ ka anyị si alitu maka onye ije klasik oke mma nwa Igbo niile odogwu akụnede mụrụmụrụ akụdike Joseph nwa Chinemelụ ọ adịrị gị mma gacha kenke na Asia nukenke na Thailand agbala kata na-ekwuru onye ogwu iji too much money jide too much power ọ bụla authority akụge kalịjalị uso na kalịjawa ndị ga-ebi ahụ oge kalịjalị akụge kalịjalị uso na kalịjawa ndị ga-ebi ahụ ndị gbore ebigo akụge kalịjalị uso na kalịjawa ndị ga-ebi ahụ kalịja Igbe zuru etelu ọ adịlụ gị mma etelu akụ klasik